Afụrụ this guy na school from university ka anyị bido wee kwụba. M wee love sia this guy, love okwu ọzọ n'ala. This guy love bakwa m love sia okwu ọzọ n'ala, which I believe na ọ lovelu m o. Mana afụka m ya n'anya, afụ m ya n'anya too much that na nwere ife o melụ na-ada m njọ. Ihe ọbụla o mere na nna agbaghara ya. Ọ sị m nne fana abụọ wee bili. Ya wee bata mụọ nwa nke izizi mụọ nwa nke abụọ di wee bido gbanwee. Bido kwụghalịba. Ọ sị m nne ya agbaghalụ kata ya n'ife ekwerọsị ya. Ọ sị m nne ya anọkataza bido na-ata m ka onye ala o. Ya nọla na ya na-ekwu okwu. Akpọ onye afanya akụja. Na-ebido nwekwe mental problem o. Jebe ụlọ ọgwụ. Jebe psyche ahụ ka a na-agwakwa m ife a. Wee lụọ wee nọrọ ebe afọ treat si enye. Die wee bịa wee gwaba die ka ajụbali ya ife na-eme ya wee sị na ya maala na die na-eke ịkpa. Ọ na-esogharị ụmụ nwaanyị na dịtị na-ekweri odidi na-agbọwu ya obu na-achọ ka o gbuo onye ya nọgidezie enweta onwe ya na this condition. Wee kpọ die wee gwaba die gwasịa die wee kwalụ wee sị na ya ga-echenji yọọ biko yọsịa biko ya agbaghalị ya ife na-eme ya dokwa maka die kwara. Ya wee nata fana abụọ bikwelu ya tupu ime ọzọ mụkwa ọbụlụ nwa nke ịtọ. Ya mụsịkwa nwa. After 1 year ya mụsịrị nwa, is like in the space of 2 years di ebidokwa again. Ihe a na-eme echighetekwa ọzọ o. Ya ebido nwekwe mental problem again, bido tamuwekwe o mekwe ka onye ala o zuzugheribekwa again wee bukweli ya again tighekwa azụ ebe afọ. Ọ sị m nne wee bido treat bekwu ya wee kpọkwa die wee bakwalụ die bawakwalụ die ma ndị befa maka ndị befe laikili ya. Ọ sị m die wee kwekwalụ ha wee dozikwe kpeziche ya analụzie. Ịfụnanya afọ bido gbadaba o. Ịfụnanya afọ bido gbadaba. Ịmaka onu na mmadụ ka abụ. Olu one day ya akwụdokwe die with some another girl again. Ọ sị m nne ife na-eme ebidokwa bịa kwụ ya n'isi nye were ọsọ gbajekwa ebe afọ lo daa dọkịta n'ọkpa wee bido beekwa akwa. Dọkịta wee na-ebi elekete si a na ya bụ ewu. Ya sị a kedu ife dọkịta wee baa si a ịbụ onye ala ka ya na-ajụ gị chọrọ ịgba ala ịchọrọ igbu onwe gị maka nwoke. Ọ gị mụrụ that man. Hey, ọ sị this man pabalị ya si ọ na-apụ ala ọ bụ na di gị anwụọ kịta ịma nnọzi. Ọ bụ na di gị asị na ọ ma nnọzi gị ịma nnọzi. Di gị nukpokwana nwaanyị ọzọ ịma nnọzi. Ọ sị na nwere ife this man agwara ya welu mbasa anya isi si ọ dị ekobe ikpanya kobe nke. Ọ sị m nne na amara ọkpanya ji wee si ebe afọ pụta maka na onye ọbụla na-asị ọkwanụ love nwoke wee ewelu mbasa anya isi ya wee naluo. Na ekwuru okwu for 2 weeks sọsọ ife a nwoke a gwara ya ka a na-eche n'isi ya wee bidokwa echebe. Ọ bụkwanụ na achọ this man actually. Ọ bụkwanụ na this man nukwu ya nwaanyị actually. Ọ bụkwanụ na this man chụọ nya ha ka ọ dị otu ka ya na ya na-abọbi ke ka ọ ga-adị ya ma ọ bụ na onwe ife mere. Ọ sị m nne o. Ya wee sị mba o. Ya wee sị mba. Ya wee kpọọ dị ewesịa ọkwefe ihe anyị na-eme n'imekwu ya ọzọ ya eme nke ya. Oche na-egwuregwu ka ya na-egwu o bidokwu ya again. Ya wee bido nke ya. Ya wee chee enyi nwoke ọzọ ya na ya na-abụ wee kwụba. Ọ sị m pịa di notice na ya na mmadụ na-akwụ. Di ya kwụsị o ikogheli bidozie monitọba nyanwa wee jide nyanwa na enyi ya nwoke wee babalị ya basịalị ya ya yọọ ya mgbaghalụ yọsịa anya mana na ebidogonu bụ na ebidogo na o kwerezikwa ya nkwụsị o. Ọ sị bụ nne pịa nye chighekwa azụ to this guy. Sị m ịmakwa na di ya ebido ọnọdụ ofu ebe ọ na-atamụ exactly ife melienu bido mebe die. Die nọrọ ofu ebe ọ na-atamụ ka a na-agwa anyị ife ahụ. Mana ife mezili nke bụ na ọ bịazi adozi amụọ agri bidozie itinye ife o. Akwa ịghọtago ịghọta nya mana otisi enyi ife ahụ basịa mba oje nọrọ ofu ebe na-atamụ. Ya wee kpọba ndị be ha wee gwa ndị be ha o. Ewee jụbi o wee sị na nwunye na-eke ịkpa. Ọ sị m na di emewekwa ụka onye isi adọrọ mma a na-ekwudite nne increase. Ewee dulu di wee jebe na hospital nke di wee je
Anyị gbara eji nke a Chineke na achọrọ m ịchị ọchị abị mmadụ jido n'otu chi ọchị bata okwu ezigbo odidi ewedu dị ewe jebe ebe afọ wee na onwe nenesie dọkịta si na onwere ife na-ebi nọ stres osi bụ nne eweduru dị ewe nata nwoke nụnwa ọ mgbe afọ ka o bidozili itinye ife ọbabazia mba etu ọkụbasịrị ife dị n'ụlọ ya wee ji nwayọọ wee duru ụmụ ya wee na-abịa nne ya maka omegbuo onye ofu mbọchị Chineke ozigbo nne ka a na-akọla anyị ife a kịta na dis man nọ be nne ya na-ayọ biko ya wee welu fonu wee kọbalụ m ihe a na-asị biko ya chighete azụ na ya ma nkuzi ịkpa na ya ma mmezi nka ndị befe na-ayọ ahụ ịghọtago mana ọ ka na-ejekwa ebe a na-etere itie which means na ọ fụkwurie n'anya etu a si wee fụ ya n'anya na nwa ụmụ nwoke ga-afụsịa gị n'anya ma gị na-ezuzugịrị na fa mụrụ ụma na nke gwara ya na fa mụrụ ụma ma na fa gbọrọzi na obu mmadụ ka fa na-atọ ile wit ahụ ịghọtago na ọdụrọkwụdị mma ịfụ mmadụ n'anya karịa gafee oke maka na ịfụ mmadụ n'anya gafee oke ọ na-emekwa isi gara gara na o mere nyanwụ isi gara gara na ọnya ka a ji akọla anyị ife a this man wee na-ayọ ka agbaghara ya kpọrọ ife a ga-eme maka na ụjọ isi gara gara ọ na-eme na-atụ ya maka na eziokwu na nke na isi gara gara nke ya mee mana ya dụrọ agịrị mana dịbịazi dụrụ agịrị tibie ibe mebibi ife ịghọtago na ife na-atụ ya ụjọ ọ na-ayọ na-asị ya nye second chance na ọ bụ na fa na-abụ ga-abata kwụsị ike ịkpa na o nwerozi ife ga-esi na ya nwa adịghị kozikwu na ya nwa ama nkọ ya mara ife a ga-eme ya gwesị ka ya wepụta ebe a ọ sị bụ na ya ka lọvụkwa the husband kama na ụjọ na-atụ ya na ọ na-abụ nke ịbịa obido iko ya ife bido imebisi ife ịghọtago na ọ maka imeri arụ one day ka a ji wee na-ekwu akwa ịghọtago na ndị mmadụ na-ayọ asị ya nye second chance ebe ọ lọvụrụ ya too much ike gwụrụ isi ofe gbara inu kunye nwaanyị ọlacha mkpesi elikunye gị ịjụ ndị ihe na-ewute mbudo unu enwere obi unu ama ndinwu ọbịa bụ unu ga-emekarịsị eme unu ama ndinwu mana nke unu ga-eme karịrị ma na-eme onye afọ expect ka o teki enye ka o die enye ka menna maka na nwaanyị ka ọ bụ mana ịma ndinwu ife inyere mmadụ Chineke asa akwa m nwunye gị mekwalụgo kama na mgbe ụfọdụ na-echedo na ife echere daalụ nọ ka dị n'ụbọchị ọzọ Chineke